Ọhaneze anyị ekelele nnụ ebe nnụta anụ ọbụla ime ọha mgbidi la Obi Chief Ugonna Obiwuru Ugogbeọla Ugonwobi Obi a ka anyị nụta anụ ka anyị wetara my viewers all over the world omenala la ọdịnala dị la mgbidi anyị ka mgbidi si eme ihe ha. Chief biko ụwa lekiri gị olobe ka anyị nụrụ kpọrọ anyị nzu ịwara anyị ọjị ka anyị bido. Okay. Chukwu eze bi n'eluigwe bịa were nzu ise ali mgbidi ọba na mgbidi bịa were nzu ise ndị mbụ degere bịa na were nzu ise nna mgbidi bịa were nzu bịa were nzu nna duru bịa were nzu ise ebe nna asị nna anyị ime ọha bịa were nzu ise nna anyị ngụba ọji ọfọ bịa were nzu ise nna anyị oji akụ ama amadi bịa were nzu ise nna anyị Clement Obi wuru bịa were nzu ise nna anyị Korukwu Obi wuru bịa were nzu ise nna anyị apụtazie bịa were nzu ise nna anyị nwoke ji eme bịa were nzu ise nna anyị Obi wuru nwoke tegete mba na-agbara ugo afọ gatụ ya nlele kpọkọrọ ụmụ gị niile bịa were nzu ise na-agbara anyị ọgụ na mmụọ na anyị ga na-agbakwara gị na mmadụ ise eke bịa were nzu orie bịa were nzu afọ bịa were nzu ise ihe ọma mere anyị ise anyị ya adịghị echi adịghị agwụ agwụ ise ndị bịa be ma ọ ga-adịrị nnụ mma nnụ ga na-akụ ihe niile nọ na-akụ n'ụwa nnụ ga-enwetachi ya n'otu n'otu ise mụ ya ji ebute dị nnụ mmadụ ya ebute dị nnụ ise oke osisi furu na atụfuru fere ji ebu ya ala ise ọ mara mụ ala ya eji anya mụ ọ mara ala ya n'iyi ise onye ji afọ anyị zụta ọnwụ gburu nwe ya gbuo ya ise a sị na ọ ga-adịrị nnụ mma ya gazie nụ ya gazie nụ ebe edo na-enyekwa nnụ so ụzọ anyị niile ya dorokwa na eke ise dorokwa n'orie ise dorokwa na afọ ise dorokwa na nkwọ ise si ihe ọma mere anyị ise ihe ọma mekwara anyị ise edo weta ihe ọma bupụ ka ọjọọ gbafuo anya anya ise nke ọma kpute ise ịkpa anyị si gụ ya ka ọ ga-esi adị ejikwa ma ogu dị n'ọfọ nke bụ ọjị ndị mbụ degele nke bụ na ọjị mmụọ na-ejere ozi nke bụ ọjị nke na-ejere m ozi nke bụ ọjị ali mgbidi ọbịa na mgbidi bịa were ọjị ise ali ndụrọdụ ha igbe bịa were ọjị ise nna m Obi wuru bịa were ọjị ise nna m apụtazie bịa were ọjị ise nna Clement bịa were ọjị ise nna nwoke ji eme bịa were ọjị ise nna nwoke Orukwu bịa were ọjị ise ndị bụ degele bịa na were ọjị ise anyị atọ ajị tara ndụ tara arụ isi ike ise si ihe ọma ya emere anyị na eke mere anyị n'orie ise mere anyị na afọ ise mere anyị na nkwọ ise si otu anyị si chọọ ya otu anyị si awa ọjị ka anyị si aghọta ihe ọma n'ụbọchị nke taa ise ihe ọjọọ niile ha gbafuo ise chukwu biko goziara anyị ọjị ga ka anyị taa ya tara ndụ tara arụ isi ike otu anyị sikwa ka ọ ga-esi adị ọ dịkwa n'ogu dị n'ọfọ nwazi ọjị anyị ata ewere n'ụwa nta pọsụ ya kewa mmanya achịkwa ndị mbụ degele kwanụ mmanya ṅụrụnụ mmanya nna m nwoke Orukwu Obi wuru aṅụrụ nụ mmanya Clement apụtazie ṅụrụ mmanya nna anyị Ngobo ha ṅụrụ mmanya iwu na mba ṅụrụ mmanya ali mgbidi ọba na mgbidi ṅụọ nụ mmanya mmanya tinye nne ya na-aṅụ ya na eke na-aṅụ ya n'orie na-aṅụ ya na afọ na-aṅụ ya nkwọ si ihe ọma mekwara anyị ụbọchị njọ ụkwụ amapụkwa ya ama anyị si ihe ọma mere anyị na eke o mere anyị n'orie mere anyị na afọ mere anyị mgbe anyị zizi ya ka ọ ga-esi dị n'aha Chukwu abịa mana aja ala Chief Ugogbeọla ụmụ Igbo my fans and my followers ịbịa n'ala Igbo onye Igbo ọbụla nwanne ya bịa n'ụlọ ya ihe ọ na-eji ewekọmana ya bụ n'ọjị ọ bụzịla ọ bụzi nwanne gị fụziri gị n'anya o bupụtara gị nzu ịka nọ nzu ịkacha nzu ịmanụ edo ọ bụ tradition and culture ka anyị na-eme now Chief ka anyị bazie na the business of the day biko gwa ụwa na-ekiri gị nye bụ afa gị onye ka ị bụ la mgbidi afa m bụ Chief Dr. Ugonna Obiwuru Ugogbeọla 1 of Mgbidi
abụ m onye traditional and culture ka a maara amara na Mgbidi. Ndewo. Okay, but why ali ebe Oru West ego I Gosmadon Media ego I no tanu. Ọ nọ na Obi Ugonwobi n'ime ọha Mgbidi, isi Mgbidi Autonomous Community. Ebe a ka ọ nọ na n'ụbọchị nke taa. Okay, can you bazela the main business of the day? Anyị ma na Mgbidi bụ ndị bụrụ eji omenala ọdịnala egwuregwu. And Mgbidi bụ ndị na-edeme nsọ, Mgbidi bụ ndị na-edeme ka nna ha siri deme ya mgbe gboo. Biko Chief, gbatụ anyị alụmdi na nwaanyị la Mgbidi, ala ka o siri dịrị la Mgbidi, nwanne ọlalụ nwanne ala Mgbidi. Biko gbatụ anyị ka ụwa nụ from you. La Mgbidi ali ka nna ha siri deme ala Mgbidi mgbe gboo. Ụmụ duru niile nọ na Mgbidi a na-alụ di ọnwa ha. Ezike niile nọ na Mgbidi a na-alụ di ọnwa ha. Abịa ahụ niile nọ na Mgbidi a na-alụ di ọnwa ha. Ụmụchukwu na-alụ ọnwa ha. Ụmụchukwu na-alụ ọnwa ha. Ozuru ụmụ adị alụ ọnwa ha. Ị bịa na Ezike ọ nwere ike ịlụ nwaanyị n'ozuru ụmụ. Ezike ya alụ nwaanyị n'ozuru ụmụ. Duru ya alụ nwaanyị n'ozuru ụmụ. Okay, onye chọrọ ịma. Lụkwa nwaanyị na ụmụ Abịa ahụ. Okay. Lụkwa nwaanyị na ụmụ Ehi. Some part of ụmụ Ehi because Ezike dị ụmụ Ehi abi. Yes. A ga-alụkwa nwaanyị dị ya. Mana ebe ha gụrụ ya alụ nwaanyị bụ ụmụ duru ụmụ Ehi. Okay. Ka anyị siri mara la omenala ọdịnala obodo ọ na-akpọ Mgbidi. Ha ọ dị gboo na-eme omenala and họ na-eme omenala na ka họ just bido omenala Ondo. Mba, omenala bidoro mgbe Mgbidi ji wee bido, ka Mgbidi ji wee tiga omenala dịbe Mgbidi. Na omenala niile dịbe Mgbidi nke izi anyị na-ekwe ezi Mgbidi, na anyị na-ekwe ezi Mgbidi na nke izi anyị na-ekwe ezi Mgbidi. Onye ọbụla ruru fọrọ nsọ ya ga-ekwe ezi Mgbidi. Onye ọbụla ọ bụ nwoke na nwaanyị ka ọ bụ nwaanyị ọbụla fọrọ nsọ ya ga-ekwe ezi Mgbidi. Nwaanyị ọbụla fọrọ nsọ ya ga-ekwe ezi Mgbidi. Ọ bụrụ na ịfụ nsọ gị ma ekweghị ezi Mgbidi, ịdị ime, anyị ga-achụpụ gị na Mgbidi, ama nabatakwa gị ọzọ, ị ga-abụkwa nwa Mgbidi ọzọ. Okay, apart from ikpezi na Mgbidi, o nwere omenala ọzọ na ọdịnala ọzọ ndị Mgbidi na-eme? Yes, omenala anyị buru ibu. Nke abụọ bụ o nwere ndebe anyị na-akpa ara na ụmụ. Ana na ụmụ stand ihe eji amara nwanne, ihe eji amara ikwu na ibe, ihe eji ebi mara ebe ịmụrụ nwa dị ala. Eyi ara na ụmụ ebe ịmụrụ nwa dị ala, iji akwara ibu jee ebe ahụ, jee ebe ndị nna gị ochie, kwajere nwa ada nọ ibe ahụ, wejere ibu, wejeziere ụmụ ihe gotasịrị ego eji emara na ụmụ. Osie ọkwa ọrụ rie ṅụọ. Ikwu na ibe nụsị nga ahụ na-ekelesi ọnwụ nnọ, dakọrịsịa obi, ịnụma nụcha ezigbo mgbede ịlaba. Otu a ka ọ dị na Mgbidi niile. Ọha na eze, m chọkwara ka m chatakpara nnu na nwanne na nwoke Gosmadon Media ego anyị Oru West ego anyị nụta anụ. Anyị ebe anyị nụta anụ bụla Obi Ugogbola Chief Ugonna Obi Wuru la ime ọha Mgbidi na ụmụ duru. Chief, anyị ka na-ekwu okwu omenala na ọdịnala dị la Mgbidi. Imere ka mmara la Mgbidi ile ekwe ezi, Mgbidi ile eme ara ụmụ. O nwere omenala na ọdịnala ọzọ dị la Mgbidi nke ịma asị onye okenye? Omenala buru n'ibu.
anyị nwere ịgba owu anyị na-agba owu na mkpu dị na mgbidi. Ọ bụrụ na ndị na-ebu ụzọ agba owu na mgbidi bụ Ozuruụmụ agbaba owu gbachaa ọla Imoha agbaba owu gbachaa ọla sịkwa na mgbidi ndị ọzọ na otu n'otu. Ọbịa bụ omenala dị na be anyị. Nke ọzọ, anyị na-agba mmanwụ, anyị na-apịa mmanwụ. Eri uju ụwa ji bido na mgbidi be anyị na-ekwe ezi na-agba mmanwụ na-eme ara na ụmụ. Biko ka njikwa gị ọzọ, ikwu n'okwu na mgbidi na-apịa mmanwụ, mgbidi na-agba owu. Mgbidi ọ na-apịa mmanwụ na igba owu ofu mgbe? Mba, a na-ebu ụzọ gbachaa owu ala anya wee bezie na ịpịa mmanwụ afta ka emechara ara na ụmụ. Abalị na-aba abalị na-atọ eji mechaa ana na ụmụ etibezie mmanwụ. Ọ bụ ka o si wee dị. Oke, maka na ọnwa anyị nọ ihe bụ ọnwa ara na ụmụ. Ara na ụmụ mgbidi ga-ebido on the 20th of this month. Yes. Dịkwanụ on the 22. That is 3 days ka mgbidi ji eme ara na ụmụ. And Chief akọwalara anyị ihe bụ ara na ụmụ. Ọ kọwara anyị na ara na ụmụ bụ oge ụmụ nwadịalị na-eji eje ebe nna ochie ha, ebe ha mụrụ nwadịalị. Yes. Onye bi ma ndị nụ Lagos, ma ndị nụ obodo oyibo, ma ndị nụ Japan, everywhere. Ịbịa ife onye isi mana onye bụ onye Ozuruụmụ, mụ bụ onye Ugbene. Adịghị ka anyị siri ọ bụ ebe aka ezi amara na ihe bụ nwanne gị maka na ọbara niile bụ ofu. Chief, just not to waste your time, maka na m fụrụ na ndị mmadụ na-eche ga-eche ebe a ndị na-arụrụ ọrụ. Biko kọwatụrụ anyị nke bụ ọfọ na ezinụlọ. Ọfọ, ihe ọfọ bụ asụ ya n'oyibo, ọ bụrụ staff of office, ọ bụrụ akwụ ya n'Igbo, ọ bụrụ ikike pawa ndị okenye na-jidere. Ọ dị n'ụlọ onye ọbụla na mgbidi, na famili niile na mgbidi. Ọfọ dị ya. Ọfọ ndị nna nna anyị ha debere anyị, ndị nna nna anyị ha bugidere ya wee rukwa ugbu a taa anyị nọ ihe a. Ndị na-ebu ya bụ okenye. Onye ọbụla okenye ruru n'aka o buru ọfọ. Onye ọbụla okenye ruru n'aka o buru ọfọ. Ihe jikwa na ọfọ ahụ eme bụ ị na-eji ya aga ọfọ, na-agọrọ ụmụ ọfọ, na-agọrọ ikwu na ibe ọfọ ka ihe ọma mere ha. Enwe ka ihe si dị na famili la dị isi, ọnwụ bata, ọrịa bata, esemokwu dị iche iche bata, akpọ okenye ibu ọfọ, obupụta ọfọ, awari ọjị, tụọrịa nzu, nye mmanya, gọọ ọfọ. Ihe na-ebutere nsogbu uke ya kọchapụ n'ụzọ ka udo dị. Ewere ofe tie n'alị, kpokuo Chukwu Okike Abịama, kpokuo ndị mbụ ndị egede, saa bịa mee gịnị, bịa zaa ya ekpere ka udo dị. Enwe ọkụkọ egbuori ya, enwe ewu egbuori ya, enwe ehi egbuori ya. Ọ bụ ya bụ ọfọ, ihe na-akpọ ọfọ. Ndị na-ebu ya bụ onye okenye ruru aka. Okay, now ịma na anyị niile, mụ na gị ma na Christianity abatala n'ime obodo, and ọ bụghị mmadụ niile kwetara ihe ọfọ. O nwesịrị ụmụnne anyị ndị bụ okenye ndị na-aga ụka. Now ọ bụrụ na onye okenye na-aga ụka, ọ sịrị achọghị ibu ọfọ, ọ ga-agba ọfọ ahụ ọkụ? Ọ adịghị ọ ga-eme? Mba, Chukwu ekwekwala, ndị mbụ egede ekwekwala. Anaghị agba ọfọ ọkụ. Ezinụlọ gbara ọfọ ọkụ ha na-ekpopụ ekpopụ. Ezinụlọ ọbụla gbara ọfọ ha ọkụ, nrịanrịa abatala ebe ahụ, udo a na-adịdị ebe ahụ. Ọfọ bụ ihe nna anyị ha debere. Ichi igbu ọfọ taa na ọfọ iji erughị aka, ọ na ị chọrọ ideme ọfọ iji eji umere nne gị
jumire nne gị jee ha enye gị ọfọ gozie ya welata ya n'ụlọ o wee na-echebe nnụ a na-agbado ya ọkụ ọ bụ onye o ruo n'aka sị na ya chọrọ ibu ya onye ahụ achọ nwanne ya na-erubere ya isi o ji aka ya buru ya bufee ya n'aka ya legidebere ya ọfọ anya na-enye ya ihe oge ji na-elegide ya anya mgbe ọbụla a ga-ebupụta ọfọ ọkụkọ ha ewu ha nnama ha mmanya ọjị n'otu a na-enye ọfọ ọ ga na-eweta ya na-enye ya anya o were na-elegidere ya anya ụdọkwa onye ahụ sikwana na aka ya dịdị ala adịghị eweta ụmụ ihe alizi ka o si eme ya ọtụtụ aka ya adịghị ya ma na oge ọnwa erubela ma onye na-abụghị ọfọ ọ bụrụ na onye na-atụli agadi eweta onye na-abụghị ọfọ o nwere ikikere ijiri aka ya gosisi ụmụ ihe ịtụtụrụ ole ji efe ọfọ jiri aka ya mee ya hapụ onye ahụ siri adị eme ihe ọfọ so o ji aka ya bufee ya ofe ahụ n'aka asịghị ya wọta ihe ọ na-ekwede wọta nso bufeela ya n'aka onye ahụ nwezi full right iji aka ya na-egotasị ụmụ ihe wee na-efe de something right onye ahụ ga-enwe na family onye nwezi ya bụ onye ahụ bụ ọfọ ahụ yes ihe ọbụla bụ ihe ọfọ ji enwe ihe ọfọ ji enwe were ihe wejere ọfọ ọ bụ onye na-elegide ọfọ anya ka eji enye ya because ọ na-asa abụdị n'ọfọ ahụ o dị n'ihe ọfọ nwụ. Okay, because just my one and last question, then we round up. But why get agwụ? Agwụ bụ ihe ọ na-akụ akụ. Agwụ na-akụ akụ. Before ichi ọzọ mgbidi taa ị ga-eme agwụ. Before ị ruo dibe ị ga-eme agwụ. Enwere agwụ nsi nwa afa ya bụ agwụ nwoke na agwụ nwanyị. Ime agwụ nsi bụ ịbịa n'obodo nwata nwere ike jekọta n'ihu jebe n'azụ na-eme mkpaka ọrịa dị iche iche na-abịa otu ibe ọgbafere ibe onye gụ na-aṅụ mkpụrụ mmiri obido nwa mkpụrụ mmiri nwa ndị eke na-aba n'anya tibe nne ihe tibe nna ihe ọ dị ihe we na-egbupụtasị n'ụlọ na-eresịsị ya asị nke na-eme nwata ihe eke ajebe dibịa gba afa dibịa asị mee gịnị jee mee ya agwụ arụbara ya agwụ ma ọ bụ na ego adịdị agwụ ahụ ga-eme ka isi mee gịnị na-akpakọ ya ọnụ mgbe ahụ isi na-akpakọ ya ọnụ ego na-apụta echizie ya agwụ ahụ emere ya agwụ ahụ dịka omenala mgbudi. Okay, so ịla eme ka anyị mara na o nwere agwụ nwoke na agwụ nwaanyị. Yes. Mana ọ na-emere nwaanyị agwụ na mgbidi? Yes. Nwaanyị na-eme agwụ na mgbidi. Nwaanyị na-eme agwụ somebody nwere ike nwaada emere ya agwụ be nna ya. Ọ bụrụ na ị lụkwara di agwụ na-enyekwa gị nsogbu ọkwa be nna gị ka ị eje mee gịnị mee dị agwụ. Okay, it's been a very lovely one today in the home of Chief Ugogbola. I'm here today with Chief in his chamber and in his shrine. For those of you who don't understand our dialect, the Igbo dialect, we just simply illustrated and gave our history of tradition and culture. Just to remind you that you're still with your brother, Gosmadon Media Ego I, Oluwes Ego I. I'm here today to visit my brother, Chief Ndewo. Ndewo, one name. Ndewo.